Constructing larger numbers. 101, 101. 125, 125. 150, 150. 199, 199. 200, 200. 999, 999. 1005, 1500. 2000, 2000. 5007, 5700. 10,000, 10,000. Counting in tens of thousands and beyond. English, Igbo Pronunciation Guide. 10,000, 10,000, 10,000. 20,000, 20,000, 20,000. 50,000, 50,000, 50,000. 100,000, 100,000, 100,000. 200,000, 200,000, 200,000. 500,000, 500,000, 500,000. 1 million, nde, nde. 1 billion, ijeri, ijeri.